you.
ozugbo achịrị ka m na-abịa anyị ebido ụka anyị mara oge anyị nọ n'ime ya ka anyị wee nwee ike nara amara n'ihu eluigwe ọma nke anyị nwere n'ụbọchị taa maka na a sị na eme ngwa emeghara ọdachi so anyị ga-amalite biko ezinụlọ papa anyị Francis Odika onwe ụmụ ya ndị nọ nso agbagote ebe a ụmụ ya na ụmụnne ya agbagote ebe a ụmụnne Francis na ụmụ ya agbagote ebe a ka anyị ebe n'ihi ndị nsọ ndị na-ezu ike n'ọlụ n'ihi ndị nsọ ndị na-ezu ike n'ọlụ dị ji okwukwe kwụsa gị n'ụwa ka ha gị Jizọs bụrụ ngọzi haleluya haleluya amen. Chineke gị onye mere ka ndụ fọrọ anyị bụ ndị mmadụ bụ ndị nọ n'ebe a na mgbe ụtụtụ a ọbụlagodu n'ọgbakọ ịkwanyere papa anyị na nwanne anyị nwoke Francis Odika ugwu ikpeazụ dịka o kwesịrị ya na dịka usoro ndị otu Kraịst si dị anyị na-ekele gị gị onye nyere anyị nwa odibo ke a anyị wee mara ya dịka nna mara ya dịka nwanne mara ya dịka enyi mara ya dịka otu onye n'ime nzukọ marakwa ya dịka otu onye n'ime obodo a anyị na-ekele gị maka ndụ o biri na-ekele gị maka ezinụlọ ya ụmụntakịrị ya ikwu n'ibe ya na-ekele gị maka mmadụ ndị iji wee leta ya wee gọzie ya anyị na-ekele gị maka ije ozi nke ndụ o dịrị n'ụwa onye nwe anyị arịọ na amara gị ga-abụ ụba ọbụlagodi n'isi ezinụlọ a na n'isi nzukọ gị na n'isi obodo a dịka anyị na-amalite njem nke ofufe nro ịrara arụ ọrụ gị nwoke nye n'ala anyị arịọ Chineke na ị ga-aga n'iru buoro anyị ụzọ ma kpere anyị azụ anyị arịọ Chineke na ihe niile a ga-eme n'ime ezinụlọ a maka ije ozi nke ofufe nro ịrara arụ ọrụ gị nwoke nye n'ala papa na a ga-eme ya n'ụzọ udo ọ ga-ewetara aha gị otuto anyị arịọ na ndị mmadụ ndị ga-esi n'ebe dị anya na ebe dị nso bịa ị ga-enyekwa ha amara ije onye nwe anyị na n'ime ije ozi a agaghị esi n'anya mmiri baa n'anya mmiri agaghị esikwa n'ịkwa akwa baa n'ịkwa akwa onye nwe anyị ọbụlagodi na ị ga-eleta ndị gị n'ime ije ozi a gọzie ezinụlọ a gọzie ndị niile ga-esonyere ha n'ịkasi ha obi ọbụlagodi n'oge anya mmiri ọma ọbụlagodi na nwa nkenke oge anyị nwere nọ n'ụwa Chineke kwee ka anyị hụ ihe ọma na ndụ a onye nwe anyị ka e wee gọzie aha gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ngwa Achịdịke bịara a ga-emechi ugbu a anyị amalite ofufe nro onye ọbụla chọrọ ịbịa nwere ohere ije kịta eweta
Apple 34. Tụkwasị obi anyị nwere na Chineke onye na-enye ndụ kpere ya ka o welite ya na ndị nsọ n'ozuzu oke. Nna anyị nke eluigwe gị onye nwere ike n'ebe ọnwụ dị ma nyekwa anyị mmeri site na mbilite n'ọnwụ ka ọkpara gị Jizọs Kraịst. Kwee ka mmụọ nsọ gị na-echetara anyị kwa ụbọchị ihe nketa anyị nke bụ alaeze eluigwe gị ka ụwa ghara imeri anyị ka alaeze eluigwe ghara ịfụnarị anyị. Na mee ka okwukwe anyị dịgide n'ebe ọkpara gị nọ onye bụ mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndị dị ndụ site na Jizọs Kraịst onye nzọpụta anyị. Edebere m Chineke n'iru m mgbe niile, ọ nọ n'aka nri m, n'ihi nke a agaghị m ada. N'ihi ya obi m dị m ụtọ, mgbe m na-aṅụrịkwa ọṅụ, anụ arụ m ga-ezu ike. Ị gaghị arapụ mkpụrụ obi m n'ọkụ ala mmụọ, ị gaghị ekwe ka onye nsọ gị hụ iru ure. 45 abụ 45. Ọ ga-adị ndụ ọzọ onye ọbụla nke na-adị ndụ nke na-ekwerekwa na m ọ gaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Jizọs dị ndụ gị ọnwụ dị ndụ ọ bụ n'ebe onye nwe anyị nọ, ọ bụrụkwa na anyị nwụrụ anwụ ọ bụ n'ebe onye nwe anyị nọ ka anyị nwụrụ. Ya mere ma anyị dị ndụ ma anyị nwụrụ anwụ anyị bụ nke onye nwe anyị. Ihe Kraịst jiri dị nwụọ dịkwa ndụ ọzọ bụ nke a ka ọ wee bụrụ ma ndị nwe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. N'ụzọ nke ndụ ka ga-ewepụ ego dịga ọzọ ya. Aleluya. Mụ onwe m amawo na onye mgbapụta m dị ndụ, na ọ ga-ebili ọtọ n'elu aja n'ikpeazụ mgbe e mebisara akpụkpọ arụ m nke a. Ọ bụ na m ga-esi n'anụ arụ m hụ Chineke, onye mụ onwe m ga-ahụrụ onwe m, anya m abụọ ga-ahụkwa ya, ọ bụghịkwa onye ala ọzọ. Jizọs dị ndụ ọnwụrụ anyị ka dịrị naanị Jizọs ndụ ka dịrị n'obi ọcha eto onye nzọpụta. Ọbụla bịa n'ụwa, anyị apụghị iwere ihe ọbụla pụọ n'ime ya. Jehova nyere, Jehova anaragokwa, ka aha Jehova bụrụ ihe a gọziri agọzi nke ikpeazụ.
Jesus dendo ewere ote ezendile ya I forever ever say Guzoto Abuamankaro Taramako Benra Psalm number 30. Can you not allow Maki Hogogo? Anyị ga-ewere ihe ọgụgụ anyị akwụkwọ mbụ nke Pọl onye ozi degara ndị Tesalonaika isi nke 4 malite ego n'amaokwu nke 13. Our lesson for this burial service will be taken from the first letter to Thessalonica, chapter 4, beginning to read at verse 13. Ndị Tesalonaika nke mbụ isi nke 4 malite n'amaokwu nke 13. Ma anyị achọghị ka unu ghara ịmara ihe banyere ndị nwụrụ dara n'ụra ọnwụ, ụmụnna anyị, ka o wee ghara iwute unu ọbụna dịka ọ na-ewute ndị fọdụrụ, ndị na-enweghị olileanya, n'ihi na a sị na anyị kwere na Jizọs nwụrụ sikwa n'ọnwụ bilie, otu a ndị e mere ka ha daa n'ụra ọnwụ site n'aka Jizọs, ọ bụ ndị a ka Chineke ga-ekuru ka ha soo ya bịa. N'ihi nke a ka anyị na-agwa unu n'okwu Onyenwe anyị na anyị onwe anyị bụ ndị nọ na ndụ, ndị a rapụrụ ruo ọbịbịa nke n'ihi na Onyenwe anyị onwe ya ga-ewere oke ikpo oku, were olu isi mmụọ ozi, werekwa opi nke Chineke si n'eluigwe rịdata. Ndị nwụrụ n'ime Kraịst ga-ebukwa ụzọ si n'ọnwụ bilie. Mgbe ahụ anyị onwe anyị bụ ndị nọ na ndụ, ndị a na-arapụ, anyị na ha ka a ga-ewelikọ n'igwe ojii izute Onyenwe anyị n'ime mbara eluigwe. Otu a ka anyị na Onyenwe anyị ga-anọkwa mgbe niile. Ya mere, were na okwu ndị a na-akasịrịta ibe unu obi. Nke a bụ okwu Onyenwe anyị. Anyị ga-akwadobe onwe anyị ịba n'ekpere mgbe anyị na-abụ abụ 249. Abụ 249. Jizọs bụ ezi enyi anyị na-ebu njọ na ahụhụ anyị. Abụ 249. Ịgwa Chineke
ga-eji teta anyị mgbe anyị gbasiri ọsọ ndụ a wee si na ụwa anyị nọ n'ime ya wee pụọ
dịka a na-achọ Francis ọnọzia tata enwe na-echetara anyị n'ọbụ ọrụ anyị bụ ndụ anyị tere n'ụwa ka a ga-eji wee cheta anyị. Chineke nke pụrụ ime ife niile, gị onye obi ebere na onye amamife, nna dịka anyị guzoro ka anyị wee nụrụ okwu gị, anyị akpọkuo gị papa ka ị gwa anyị okwu a n'ụzọ anyị ga-esi wee ghọta ya, ka ọ wee baara anyị uru. Wepụ obi mkpume, nye anyị obi anụ arụ, ka okwu gị wee nwee ike ịbanye. Wee ka site n'okwu gị Chineke, ka onye ahụ nke nọ n'okike abụ nke nyama mmehie, ka o wee nwere onwe ya, ka o wee bụrụ onye a ga-azọpụta, ka ọṅụ wee dị n'eluigwe dịka ikwelu na nkwa, na mgbe otu onye mmehie chegharịrị, na nnukwu ọṅụ ga-adị n'eluigwe. Onye nwe anyị, ekwela ka okwu gị pụtasịa n'oge a gbara aka wee na, mana okwu gị a Chineke ga-akọtara gị mkpụrụ obi, mana okwu gị a ga-adọpụta onye ekele agbụ, mee ka onye ejeji nwere onwe ya. Hallelujah. Ekele onye ọbụla kabara arụ nọ n'ebe a n'ifi nna nke ezinụlọ a, onye gbasigoro ọsọ ndụ ya otu o nwere ike wee chịkọta akwụkwọ wee sị na ya anabago. Anyị mara ya mgbe arụ siri ya ike dịka onye na-ejecha ụka anya, ọ ka ụmụ ya ejecha ụka anya dịka anyị si mara ya. Ọ kwụsịrị ịbịa ụka mgbe ọ na-anọzi n'ụlọ, so ọ da aya ụka, ọ da-abụọ ịbịa ụka, ọ na-abịa chi anya. People may not know him by name, but they know him by FOPG amali ụka. Ọ na-enwere ike ịkpọ afọ ụfọdụ na-asị ka edozi onye na gịnị ụfa. So ọ bụ ya na-apụta ife na chọọchị, wee ruo na arụ egbuo ya, ọ nakwụrụ ụmụaka ya. Ihe dị na-arụ bụ ogbube ama na-ejigide elu ebe ọ ga-elu, osisi ya na gịnị si ama na-ejizili ya. So anyị na-ekele Chukwu, ọ fụrụ ụmụ ya fụ ụmụ ya, ọ ife a na-ekpe n'ekpere Chineke mere ya. So a na-asị Chukwu onye nyere ohere ịdị ndụ a wee ruo n'ọchịchị ya na ekele n'ụzọ pụrụ iche. Anyị abịara ikwu maka nna anyị Francis. Akọba akụkọ ya enwere ka ama akọsị, mana ama n'ọnọdụ dị otu a, ezu a nwere ike na-asị ọnwụ ife amelụ Chineke iche, maka na ama na last year precisely I'm sure ka elili nwa ya nwoke. Ọ tela aka ekwumokwu nna gịnị nne ezinụlọ na ihe ndị ọzọ dakwasịsị n'ụzọ dị iche iche. Baịbụl si na n'abalị na ịkwa akwa ga-eme gịnị ga-adị, mana n'ụtụtụ na ịchị ọchị ga-eme gịnị ga-asịsụ ya. Mmiri zosia, anwụ ga-eme gịnị ga-achalele. Ndị otu a na-eme ka mmadụ kwuo okwu kpasuo Chineke gịnị iwe. Ekpere ọzọ ị ga na-ekpekwa bụ Chineke mee ka ezigbo ife si n'ọnọdụ a megịrị pụta, maka na ọ bụ na mmiri zoo, ihe anwụ ga-ejicha
ka ọ dry ka mmiri azụ ka ọ baa n'ime anị ka adị wee mee gịnị maka na ọ na-achị ya anị na-anụ ọkụ ọ na-eme gịnị ọ na-amịkọsị gịnị mmiri niile a ana ọ bụrụ sọsọ ya anwụ a na-eburu mmiri gịnị ụfọdụ ọ mmiri gịnị ya naanị nke a n'isi ọkụ anwụ eme gịnị adra igwe mmiri ọzọ eweme gịnị ewezo maka na ọ bụ na anyanwụ emere gịnị amịrị mmiri ma ọzọ emena gịnị ihe ndị a niile na-alụkọrịta na o nwere ife ọma na-esi n'ime eme gịnị apụta ihe a nwere ike n'anya ezinụlọ a ọ dị ka a ga-asị n'onwe ihe ha mere iche ma onwe ihe ha mere na-eme gịnị agafere ana anyị kwenyelụ na ife ọma ga-esi n'ọnọdụ apụta n'aha Jizọs n'akwụkwọ nsọ ka anyị wee nwee ike ịtụgharị uche ndị pesi mbe mgbe nke m bịara Enugu akwụ because I know I stayed more than 12 years n'Enugu akwụ so and I know some of them ọ bụrụ na ha dị 10 years there so most of these women na-afụ we are around 10, 5, 8 years then so some maybe now ụfọdụ nwere ike bụ 15 years so they are getting about 27, 30 years so they are my friends. I know many of them. You know, only one ideology I na-enwebe ọ na-adị akwụkwọ ka ga-asị na mmadụ adịghị eme gịnị anwụ anwụ and ọ bụ na mmadụ kunie n'ụtụtụ ịgbatịsị afọ iro na-arụ gị dị oke ife iro na onwere ihe na-eme gịnị na-eme but I want you to know na onye ifolo now nwere ike in the next 30 minutes you will not see that person anymore. Somebody if who dị healthy o nwere ife na-eme nwere ike in the next 10 minutes akọba story arabada mmadụ ga-eji wee dị very careful ige ntị n'ihe anyị chọrọ ikwu n'okwu Chukwu na mana enwere onye na-enye mmadụ ndụ a anyị nwere adọrọka anyị afụgo somebody akọrọ aka si na o ji ọka ya buru moto ya si ka ya jee n'ụlọ ọgwụ just ka ya mee obere check-up wede na-eme maga onye nwere ego emekata eje ụlọ ọgwụ n'ọka ya jefu obere check-up ka dọkịta fụ ya ịma na o ruru ụlọ ọgwụ check-up a paaki ya moto jefu dọkịta ọ nata asịkwa ihe natazi bụ osu ya ka eme gịnị ka ebunatazi ọ bụrụ na accident ọ n'ụlọ ọgwụ a ka ọ na-asị na arụ emego gịnị echenjigo that was the end of that man. Ọsịna nwụkara ka nne a nụwa ya dị isizi dị ya na-arụ na ya mụrụ ka o si eme ya na-arụ asịkwa ka eje ụlọ ọgwụ ebulie gidigidi eruo n'ụlọ ọgwụ debe ya eme bam 2 days ọ dịrị okutosi Chineke daalụ na ya nwụ ọkwa chukwu ọsị thank God na ya nwụrụ ozu na dịsere ụlọ ọgwụ a onye kụrụ iko dịrị na-aṅụrị ọṅụ na ya mere gịnị na ya nwụrụ ọnwa na nke bụ ọnwụ ka kwụ na-echi so ihe ji ekwu ya bụ na ọ bụdo nwere oge mmadụ kwesịrị ịkwado ndụ ya kịta ihe anwụ dị ka anyị zuoro ike ọ na-emekwa na ya na-eme gịnị ya na-akpọ dị a mmadụ niile a o wee si onye ga-enyere ya aka ọzọ onye a ka nsogbu egwu so onye ọbụla sị gị na nsogbu gị agwụgo ma na ife ọ na-ekpeli gị ekpele bụ na ọnwụ gị emego gịnị abịago. Have it in mind. If anybody tells you that if you come to his or her church that your problem will finish and it will never come back again, tell that person na ife ọ na-ekpeli gị bụ ekpele ọnwụ so na nnọọ Jehova kwuo enyi ebe a ga-eme gịnị a ga-adọnye gị ka nsogbu gị wee mee gịnị wee kwụ ma ọ bụkwa n'ụwa mụ na gị nọ nsogbu mee gịnị bara ụba. Hallelujah somebody. So mana ife dị mkpa bụ mmadụ ịkwado ndụ ya maka na ife niile anyị na-eme n'ụwa nwere ebe ọ na-ejedebe. Ọ na-abụ nnegide ife na-eme na generation a ọgbọ anyị nọ n'ime kịta people are going back to ife our forefathers si na ha chọzi. But I will come to the Bible. Open in anya today. Aramasị onye ọbụla ekpere nke ọ chọrọ ime gịnị ikpe
mana ọ bụ gị tụlee ya malụ nke megịnị nke ka mma. Hallelujah somebody. Ị na-anya n'ọgbọ anyị ọtụtụ ndị yutu anyị na ọtụtụ ụmụnne m na ndị enyi m n'ebe a, ụfọdụ ndị anaghachigo n'ikpe elu okpukpe alụsị n'ọnọdụ omenala. Ụfọdụ kpebere eze nwaanyị na ụmụ ihe ndị a niile. Ọkwanụ frustration tinyere ụfọdụ n'ime ihe ndị a. Nwatakịrị gbakọta mbọ o nwere ibe na-aga aga, ọ sị ka ya esi ebe a, o nwere ike jekwuru ofu okenye asị ya nọ ndị nna nna a na-achụ ya na o bidoro ara kpebere alụsị nsogbu ya bụ ọpụfọtụ ekwu ifugo no frustration. Ọ daba n'aka onye nye wrong advice. Somebody ka mụ na ya na-ekwu okwu this morning na-ajụ ya ese mmadụ, ọ sị na onye a na-ajụ esi ya na-emezi na o mebego omenanị. Nsị a kedu ụdị omenanị? Ọ sị na nyere ya lụrụ ya unu gote ekwe na ogene nye ebe ọ na-agba ụtụtụ oje kụwa ogene ebe a. Wee sị ya kedu ụdị onye nyere ya punishment ya? O wee sị na sinsi na ọbịa n'ahịa arụ ife ada agazi aga, wee jee jụọ ndị ichie na ndị nze, wee gwu ya nọọ nna nnafa alụsị nna nnafa amara ya, so na ọ bụ na o febie nsogbu ana sinsi o febere ya na ọ dị ka asị na ịnyanya ya anago. Nsị a kedu maka ịkpata ego fa akpata gosi mba na akara wee kpata. Wee jụọ ya ajụjụ si ya onwenugo ofu onye inu na-eje na nke ndị nze na ndị ichie wee jụọ ajụjụ n'isi ayara esi ya na ọ bụ alụsị mara ya. Tell me one person ịma ejego jụọ ese even gị nwa n'ebe a eje jụọ ese gị na nke ndị nze a ga-ekwukwa na alụsị mara ya. Onwenuru onye ejelu asị na ọ mụrụ, onwenugo onye ejelu ụlọ ọgwụ asị na amadibe n'ahịa kama baa ya ofu afọ. Ịtụlụ ọkpa n'ụlọ ọgwụ a ga-achọ dọkịta chọrọ obibi ọ ga-akpụ ya wee nalụgo obele ka ọ dị maka na onye chọba onye na-achọ onye na-enyo na-eme gịnị ọ na-enyota. So these are the things. Frustration otu Nigeria dị. I call one young man say aluko onye a sị na alụsị mara ya and ọ na-efie ekwenye m nsị ka anyị weta visa America nye onye a the next tomorrow ọ kpekwala alụsị ọzọ ma na ọ bụrụ eziokwu ka m na-ekwu. Go and get me a youth na obodo a sị na alụsị mara ya welu 10 million nye esi wee mee business ka ịma ma ya afụkwu ya na Enugu abụọ ọzọ. Ọkwa session go and get me a youth si na alụsị nna ya mara ya weta visa America nye chọtara olu na American the next tomorrow nyanwa ga-anọbe na-ajụ ka enwe flight ga-eme gịnị ga-apụ. Ị na-ajụzi ya maka alụsị a ọsị inye adịgodi mgbe e mere. So ihe nta niile bụ frustration. Ọ bụ one thing ị ga-amalụ bụ na Enugu akwụ na akwụ niile amara ife bụ ikpere alụsị. Get me clear. Asatara asata. And ife asatara asata is very dangerous than ife mmadụ na-emebu. I know why I'm saying it. Check Enugu akwụ mmụọ. Ezinụlọ ole ka ị ga-apụta ife ebe agbakwila oji. Ezinụlọ ebe enwere ebe agbakwa oji n'Enugu akwụ. Have you seen oji anywhere? Oh ya bụ the sign na-enwego mmụọ a na-efe. Gwa m nnukwu ọjị. Kedu nnukwu ọjị ị ga-abịa ije n'Enugu akwụ mabakwụ ọ na-atụ ụjọ ọ nke a dị na eke aja anyị ozi a ga-egbupụ o nwere ya dị ya. Ọ bụ na ifu ndị na-ekpere alụsị ifu na o nwere ọjị ị ga-abịa ifu ife ọbịa ya anyị na-agafe ụjọ a na-eme gịnị a na-atụ gị otu oke anya n'obodo a na-amarụba n'ikpere gịnị alụsị. Ihe a niile bụ ife asatara asata o nwero nke nwere obodo a. Enugu akwụ ejiri ikpere alụsị begịnị malụba omenala adịrọbeba ihe ha na-eme bụ enwe kọstọm. Ịma na ọ bụ ife anyị na-akọbizu anyị omenala obodo na ikpere alụsị. Ihe bụkwa na omenala bụ hallelujah somebody. Ife bụkwanụ omenala bụ na ndị be anyị na-abụ achọ ịnụ nwaanyị na-aga ebute mmanya kpọọ ụmụnna ewee lụọ nwaanyị. Ọkpani abụ 15 to 17. Or see, do not love the world or anything in the world. If anyone loves the world, the love of the Father is not in him. For everything in the world, the cravings of sinful man, the lust of the eyes,
and the boasting of what he has and does comes not from the Father, but from the world. The world and its desire pass away, but the man who does the will of God lives forever. Hallelujah. Now, open the eye. Kedu onye dere ife a ebe anyị gụ now? Onye dere akwụkwọ a bụ onye a na-akpọ John. John bụ one of the apostles of Jesus Christ. And John a bụ nwa Zebedi. Mama ya bụ Salome bụ nwanne mama Jesus. So in other words, John na Jesus bụ first cousin. And the John a bụ nye nwedekwara akwụkwọ Revelation. He's a fisherman ọ na-akụkụ azụ. Now, ọ bụ ije na chapter 1 of this first John. Ọ sị na ya so na mbido na ya afụgo na ihe a na-ekwu bụ ife ya afụrụ, ife ya nụrụ, ihe ya bitụrụ aka. In other words, o so bụrụ onye na-eso ụzọ onye Joseph. O so na inner circle. James, Peter, and John, they are the inner circle of the disciples of Jesus. Ọ na-akpọ ndị inner caucus ka ha bụ. Now, John a wee na-edelu ndị otu Kraịst akwụkwọ o bidoro na Ephesus nke bụ the present Turkey of today. Ka ebe a ka o bido wee kwuba okwu a oziọma a wee si ebe a wee gbasaa ruo gịnị mụ na gị. Kedu ife o ji ede ife a? Ọ sị ka ndị mmadụ wee si n'ife ọjọọ mee gịnị wee pụta, ka anyị wee yala ịba na gịnị n'ife ọjọọ. O wee si n'ebe a ka mmadụ yala ịfụ ihe dị n'ụwa na gịnị n'anya maọbụ ọchịchọ nke ụwa, na onye ọbụla fụrụ ihe dị n'ụwa n'anya na onye afọ na ife nke Chineke emere gịnị anọrọ n'ihe, maka na ife niile dị n'ụwa na-eme gịnị na-agafe. Now let us begin from ebe a. Unu anyị na-ene anya kịta nna anyị Francis lụrụ. We know there was a time ihe a bụ the latest building on town. O nwere mgbe ọ ga-abụ ịlụta udu na ị na-aba mba na village, a na-asọpụrụ gị, a na-etu gị ogbu efi, o nwere ụdị echichi anaghị eme gịnị echi, because ọ dịrị izi ịlụta ụlọ gbamgbam. Ọ nata ụlọ Krismas, ndị ogbe niile anatabịa tụpụrụ na paseji a, o wepụta ọjị ha na-ata, a na-eti akụkarị ogbu efi imekọkwa gị ụlọ nke a dị egwu, a na-amanye elu. Mana tata o wee na-ejekwa ilu udu na kedu ife ọ na-achọ ịgwa mụ na gị? Ife nke ụwa na-eme gịnị na-agafe. O nwere nwa okorobịa kụrụ ilu n'okịta mee ụdị foundation na ndị mmadụ achịba gị ọchị. Anyị ajụ ọ na-egbo ka aja ka ọ na-eme gịnị? Anyị na-asị na ọ bụrụ ụlọ, but it tells you the what we are. Na ihe ọbụla na-eme gịnị na-agafe agafe. Take a decision ihe ị chọrọ ime na ndụ gị. But the one thing you come and attack, you see, whatever decision you take in this life, that a day shall come, we get an account of that decision. Hallelujah, somebody. And during the account day, based on your decision, if you take a right decision, you make heaven. If you take a wrong decision, you make hell. Now, for this, let's just point out some certain things. Now, for instance, I'm an Mokoro like marijuana. Yeah, guy na Igbo. Boys like it, yeah. Yes, let's be honest. I'm part of you. You're my friends. So, hallelujah. We love smoking that thing. Now, abundance, I don't remember I see maka na ị na-esi Igbo na ị ga-eje ọkụ mmụọ, ị na-esi Igbo you will die. No, ọ bụrụ ya bịara ịgwa gị. But I want you to check for how many years. Hallelujah, somebody. For how many years in a smoke that Igbo? Can you tell me one thing I'm gonna add in your life? Tell me of that thing add you go now to give. Open in around and call your life before and your life from the day even the severe. If you have found that thing damage a lot in your life. Open your chigasu. Or make you look as responsible. Or make people begin to look down on you. Never be no go back and come on saka. Check very well. Or make pusiki. He may be fin out there, because he may. And when he keep somebody out there, maybe I man, or mesigi, able to go to Pia.
before you know it, people go back to Megere. Yeah. If one year about to wrong one, give a gaton kwa beba akwa. Many man know under the influence of those things here again medically. Those marijuana may infect in your kidney and your heart. Let's forget about church. Now it's not church, it's again. Medically, all your brother say, go and watch. You cough out smoke. Because everybody enjoy me and not now, as in a gas. I hope many of us they use cooking gas up here. Cooking gas or aquamuru. Aquamuru. But when you get there, if they see a gas, say one more, you are forgot about black and as it. Hello. But when you get there, if they see a gas, or you are about black, mbazita. Oh, what? Go and check it here. It opened in the see a gas. Gas had a aquamuru. Man, it opened in the see a gas. To Yadia Ikie, if you call a judge, can you remember Joji? That is how smoke. Open a mother name says smoke. He say, oh, one day even a boy, yeah. But I want you to know 50% of that smoke you people in your man. You just pour out 50, swallow 50, fan chapel because you draw it in. You can't bani maruki. Open in or each one way in the way. Judge talk white. Kosia nuno. With a candle. Now we can't do no give. The back of white in a wall. Now we can. Within 1 month, take a phone. Now go white. I come. Now get one smoke. I get it. Yeah. Kenzi be smoke. Kuti check. Now Madonia. Oto akodi. Kola kwagi. Kota ko white. Konye ni me moto. What to glass? But I just want to do experiment. Ke what I do. Kola ko white. Konye na moto. Swap white there. Kosia ni me moto. What to glass? Pulumo to gi siaba. Balu ojina achite. Jena na ko white. I ga fi nyi ni ya. If to come on, money the moto. If you go see small one, and never get an avenue. Or to a go see a mother heart, or not cover heart, or not cover heart. More cover the heart. The heart, I mean, when see get a pump because smoke now block even. Or cover say, I want to make an oil. Or what even in a basic equal, or now if you are the woman's a long problem. If you can make it and go and never get it, and then we can make it up here, and then we make it and then we go gradually, that person will develop heart problem. That person will develop kidney. And here they know, boy, Abalonia, I said, I'm not a sinner. What I may say, Emma, I said, no sinner. See, Buddha, and we are going on wherever I said, or what I may say is a heart failure. Sometimes you can get cancers of the heart through those diseases. So, if you now, on your money, we avoid for it. I've seen a man who locked himself in a prison for months. Or say that he is tired of this sin. Or Jenna and a drug agency, CC lock where he paid for him to be detained for months. I seen a man, not abroad, he pay spend money, buy artificial Igbo, something like artificial, and happen on it would or the casino this was not care when we stop and he have abroad life. One, on your banana say this in them we had our Perkins diseases. I make a Takayana watch. They got VGD for the Kakagan and make it, and those are the actions. So medically, or they help. Or to according even in my sickness or fatal accident from anything every road shall long in way bleeding. How far go to receive that bleeding will never stop. The alcohol on Arugi will resist that drug. Alcohol they resist drug. So once your body is soaked with alcohol, you have a problem. So if you without the Bible says, do not love those things. Hallelujah, somebody. Hallelujah, somebody. Some of the people you are serving, go and check. Iga for many settings. Or begin with the exam now school. Or begin with the secondary school. Give one your back a pass our egg. Today, some of them were medical doctors, some of them were engineers, some of them were car, some of them were give them in your own way. Why did you ever say? And before you know it, he said, let me even ask you, Akalaka,
owe ya reba alukuru na gafete ka baba tutu ihe afọ banya owara otu aka gị sese n'ọlụwa nka naanị n'ọlụ aka ga-eji cheta naanị n'ọlụ naanị n'ọlụ naanị ọlụ aka ga-eji cheta otu aka ga-esisi n'ọlụwa gana naanị ọlụ aka ga-eji cheta. Na-adịrọ mma ị na-adị wee dịba ndụ ga-enye Chukwu otuto so that ọ bụrụ na mgbe ọbụla a sị gị bịa ka ị soro keta oke n'eluigwe maka na ụwa abụrụ emeji achọrọ ka ịtụkwasị obi gị aka n'obi gị soro mpe ebela o nwere ifele dị anyị nwere onye ị na-emeli onwe gị ka ị na-emelụ ọsọ eluigwe bụ onye ọbụla n'isi so ọ bụrụ na ị chọrọ ikpebi iwelu ndụ gị nyefee Jizọs achọrọ m ịgwa gị ọ bụrụ na Jizọs batara ndụ gị ị ga-afụ ife ọ na Chineke pụrụ ime ife niile gị onye na-agbaghara mmehie onye zitere nwa ya Jizọs Kraịst ka ọ nwụọ n'ihi mmehie mụ anụwo m okwu gị taa wee chọpụta na onye ikpe mara ka m bụ na onye na-ejere mmehie ka m bụ abịakwute m gị taa wee kwupụta mmehie m niile wee yọọ ka gị bụ Chineke gbaghara m nyere m aka Chineke ka m wee malite ịdị ezi ndụ bido taa wee gaba Eze Jizọs gị onye fọrọ afọ n'ihi m ayọ nke ịbata n'ime obi m taa bịa were ọnọdụ n'ime ndụ m bịa bụrụ onye nwe na onye nzọpụta m ka m wee na-adịrị gị ezi ndụ nke a bụ ekpere m onye nwe anyị nke m kpere n'afa gị n'aha Jizọs Kraịst onye nwe anyị Chukwu ebe ndị gị kwupụtara adịghị ikefa n'ihi na ha bụ ndị mmehie anyị ayọ ka ị gbaghara anyị n'ụzọ ọbụla anyị si wee mefe kwee ka ọbara Jizọs wụfu n'obe Kalvarị ka ọ sachapụ mmehie niile anyị mee ka anyị bụrụ ndị zuo oke wee nye anyị ike eji abụ ụmụ gị ka anyị wee dịba ndụ bido taa wee gaba n'ime gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị Nwachukwu achọrọ m ka ikpe ekpere ọzọ ruo na ọpụtara gị ọtụtụ mkpụrụ obi ọtụtụ ndị mmadụ ga-anaghachite gị wee febe gị ofufe ebe niile anyị kpere ebe a Chineke ọ dị mmadụ ọbụla ekele agbụ n'ụzọ dị iche iche ọ bụ nwa okorobịa ka a kụrụ chen na ọma ga n'iru ọ bụ nwa agbọghọbịa ka a kụrụ ya bụ chen ọ bụ ezinụlọ ka a kụrụ ịga Chineke site n'ike nke obe Kalvarị a anyị erilizie mmadụ a ka o nwere onwe ya anyị na-atọpụ ezinụlọ a ka o nwere onwe ya ezinụlọ ọbụla nọ na ndaghachi azụ nọ n'okike agbụ ọ bụ mmadụ ọ bụ mmụọ kele ga-agbụ a eguzo n'ike nke dị n'ọbara Jizọs ana m enye iwu n'oge efife a bụ unu nwere ọnwụrụ n'aha Jizọs ka erilizie ya family from that bondage. Be free in the name of Jesus Christ. Be free in the name of Jesus Christ. Be free in the name of Jesus Christ. Ife ọbụla a napụrụ gị n'ike ife ọbụla mmadụ napụrụ gị bikos na ya karịrị gị o ji ọgwụ napịa oje na dibịa napịa oje na mmụọ napịa akalaka ọbụla a napụ mmadụ iwe na-emezi ife ị na-aghọtarọ ebe m ekpere ebe ọbụla akalaka dị by the fire let it be restored back to you. Ka e weghachitere gị ngọzi a n'aha Jizọs maọbụ na ezinụlọ geeti ọbụla onye iro mere install eji mechie geeti na ndị mmadụ will never help you. Nobody will care about your family. If ọma na-abata ife ọma na-eme n'ezinụlọ year to year nothing good na-eme ebe a ebe eme ekpere this afternoon let that gate be uprooted. Let that door be uprooted by fire. Every foundational gate, every foundational door
anymore. You will live long. You live longer than your parents. In the name of Jesus. Thank you, Heavenly Father. Thank you, Lord. Because you have blessed your people. Thank you because Okugi Agagoja. That will be this way. Now, Jesus Christ for your wife. Okuya dire debube, oneguzosike. Okuya dire debube, onagwanyara oku. Ihe oge ya ruru ugbu a bụ onyinye a na-akpọ ọbụm ka ọ bụ gị. A ga-edebegasị efere n'ebe niile. Biko gbaa mbọ fụ na iso wee nye onyinye a. Odika Torosisi a na-aga n'ihu ezinụlọ Francis Odika ga-agbagote na tebụl maka ekpere nke chọọchị. Ezinụlọ ndị be Francis Odika ga-agbagote ndị be Odika niile. Kedu ihe ị chọrọ ka Chineke mee n'ezinụlọ a? Nke bụ eziokwu na ọ nweghị ihe a ga-emekọtakwa ọzọ ka ha si na papa ha na ya. Papa ha anọghọzi. Ha jechakwa elu jechaa na nata chọọ papa ha. Onye ga na-eji ha, onye ga na-adụ ha ọdụ, onye ga na-agwa ha okwu. Kedu ihe ị chọrọ ka Chineke mee n'ezinụlọ a? Kedu ihe ị chọrọ ka Chineke mee na ndụ ụmụntakịrị a? Rịọ Chineke amara n'isi ha. Ịma ihe ọ bụ na papa ga-anọghọzi ya. Ị maara ka o si adị. Ị maara mgbe a gwara gị okwu ị na-eche ka ị naruo ka ị jụọ papa gị ihe ị ga-eme n'ọnọdụ anyị nata kpọọ ya ọzọ ahụ gị. Papa ha agaghị anọkwa ọzọ. Kpee ekpere rịọ Chineke ka ọ bụọrọ ha nna. Ọ sị na ya bụ nna nke ndị na-enweghị nna. Na ya bụ inye aka nke ndị na-enweghị inye aka. Rịọ ọnụ Chineke na n'ime ọnọdụ a nke papa ha na-anọghọzi na Chineke ga-abụrụ ha nna. Ịmakwa na ọ bụrụ na papa nọ n'ezinụlọ a na ụfọdụ ama ntinye isi na kọmpaụnd a. Ọ sọkwa ya bụrụ na o dina na akwa ọya. Ụfọdụ na-etinye gị ọbatazi ebe a ama mbata. Rịọ Chineke ka ọ nọnyere ha n'ime ọnọdụ a ka ọ bụrụ ha nna, ka ọ bụrụ ha ebe mgbaba,
ka ọ bụrụ ha onye inye aka, ka ọ bụrụ ha onye ga-asara ha okpuru ha n'ubu ya, ha wee kara nna ha ogo n'ihe nna ha bụ Francis na-emenwu ha na ndụ na ụmụ ya ga-eme karịa. Rịọ Chineke na azụ Francis ga-aka iru ya mma n'ebe ụmụ ya nọ, na Chineke agaghị agbahapụ ụmụaka. Na asịkwarị na ha na-agbapụ mbọ mana ọ dị aga n'iru maka àjà nna ha chụrụ n'ụbọchị taa, na ụzọ ga-emepere ha. Rịọ ọnụ Chineke ka o kekọta ha ọnụ dịka ugwu azịza. Na asịkwarị na ha na-agbapụ iche iche, na Chineke ga-eji ọnwụ papa ha wee chịkọta ha. Ụzọ ọnwụ baa na ndụ ebighị ebi ka ọ ga-abụ site na nwayọọ na ezi nkwenye na-enweghị mgbakasị arụ, anyị wee na-aga n'iru na ndụ anyị n'ụwa nke a ruo mgbe ị ga-akwa anyị isonye ndị niile buru anyị ụzọ gaba dịka Francis, anyị na ha wee jekọtakwa ọzọ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Were ebere leta ndị ije niile, tụmadị ndị niile ndị siri n'ebe dị anya na ebe dị nso wee bịa soro ezinụlọ Francis n'iru uju mgbe ha ga-alaghachi. Biko nye ha amara ka ha wee laruo n'udo. Gọzie, duzie ha, lụkwara ha ọgụ, chedo ha n'ihe egwu na ihe ize ndụ niile nke okporo. Tokwa gị na ịdị mma gị n'ebe a, ka e wee kpọlite ha n'ọchịchọ ọṅụ zuru oke, ka e wee bata n'ezi mmekọ nke ndị nsọ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'aka amara na ebere Chineke ka anyị na-aranye unu, na-arịọ ka Chineke gọzie unu, ka Chineke chebe unu, ka Chineke bulie ihe nke iru ya nye unu ọganiru, nye unu ịdị n'otu, nye unu mmepe ụzọ, nye unu mbuli elu, baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Unu ga-alaghachi, naanị gị Ọkpara ga-agbagote nwa. My brother, ihe a bụ ihe nzukọ Kraịst na mmadụ niile nọ n'ebe a wekọtara wee sị ka enye unu tinye n'ihe elu ka eje ozi n'ime akwamozu a. Ekpere anyị bụ na Chineke ga-agọzi unu n'aha Jizọs. Hallelujah. This CMF, HTC, also the CMF, I can do the better. And when fellow to attach can you see Praise the Lord. Biko ana m ekene n'ụzọ mpụrụ iche ndị HTC akwụ, ana m ekene ha n'ụzọ pụrụ iche maka na m na-ekene karịcha nnukwu nna anyị ọkwa na were ezigbote ọyị nwoke mbụ Reverend Arinze. Ekene ya n'ụzọ pụrụ iche maka na ọtụtụ mgbe ihe a mme anyị niile gbakọrọ, anyị Obe Francis mbụ abụọ ya dịka esi wee mara igwe nwụrụ. Papa ya nọbụ ka ọ na-aya ahụ ka ọ nọ na Lagos. So mgbe a na-achọ ka aya nyawụ ka ọnwa ahụ, maka na ọnwa nwụrụ na onwe onye marụ na ahụ na aya enweghị ere chiwe ya, ya ma na ọ nwụrụ na mberede. Wee kwa anya papa ha natakwara wee soro wee kwa anya nọcha ebe a na January 6 ka anyị mere akwamozu ya. Ya na-achibe after ka emecha ya because of the treatment and other things. Onwekwu onye ọjọọ ya na nnọka ụwa ha gbahụrụ n'ahụla Lagos. O ruru 2 weeks o si laghachibe Lagos. Asị m na ahụ echijikwa and other things. And they mapụrụ mgbe ihe okporo ụzọ and some other things. So as ọ dị mgbe ọ na-ekwu na ahụ ya cheji mosi adị ọwụlọ nwere ere echi ya wee bughachiwe azụ, ama ka ya esi wee bughachiwe azụ ka na mmadụ na expenses na-akarịcha mgbe ya dụchọgbachikwa na alụkworo ka nwụ anwụ. Ihe anyị na-ekwu ihe atata na-apụta the following morning. Ọkpọ m na fon si m na papa ihu akwụkwọ
So why Maratazi, I need to register and people at the teacher and a mortuary register and cook to go where I need a. So the greatest surprise, here in Asia, Kamakana, I put soon when I got this lap, why you were kiting a date? Where's Yanya? Now ya be Monday. The in-law, that's the ugly working one accident. When so a Puparanya Katia and mortuary, also in Kakan on a mortuary kita. So on 19 precisely Kaya, so even they can in Namo after we pray, they let their affliction not rise the second time. Makana on Joan and Jordan Casino where he had the near. When an evening in a making a chineke and my uncle, she get Lagos. Get I na, we're not Tata, on a good beer, Tata, Yen, because all 1 hour won't. So like the rich mother and I now put rich one mother, Papa Boom. At the same time, soon making and also police, because you sing a more can poor. Even making and also police with his son. Yana Moon. Onye mụtara onye awụ agha amụta nwa ọma tawa ose Francis mụtara nwa ka Ekene nọ Ekene Chineke jee enyi nwaanyị nyepụ ezigbo nwaanyị and then asị m na maka na ọfọ Francis ngọrọ n'isi the wife before nya nwụọ on January ọ natara here God said, oh my, after came at those things, nya for Iberi, the road Becari, where were he was, I said, no, no, he here in the Maduneri towards the time, side Nyabo, Nyawogapara, when walking, Nyako, me, I said, no, yeah, for what I know, you're making no you. In Kaho room, and I'm a Uru Karina, Kanko. Chineke, goes here, me off, ma. Goes here, no, off, ma. Yan na yobo ka do pamaka madu jiri odia we mara na o nwe ke ya aga tata icho ito ato na ezinu no obuna ma icho na to na family obuna iga eba hu obuna iga Olha bloga na monso onde do moço isso que buruzu que na paradise que Chineke o we bia na leze eluigwe na ha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ mmadụ nke nwaanyị mụrụ nwere naanị mkpụmkpụ mgbe dị ndụ o jupụtara n'ihuju anya o pupụtara egbutue ya dịka ifuru osisi ọ na-agbapụ dịka onyinyo ọ dịghị anọdụ n'otu ebe n'etiti ndụ anyị nọ n'ọnwụ onye ka anyị ga-agbakwuru n'ihi inye aka ma ọ bụghị gị onye nwe anyị ma onye nwe anyị Chineke kasị ebere onye nwe anyị kasị ike onye nzọpụta dị nsọ jupụtara na ebere ararakwala anyị nye n'ihu ụfụ dị ilu nke ọnwa ebighị ebi onye nwe anyị maara ihe nzuzo niile nke obi anyị emechila ntị ebere gị n'ebe ekpere anyị dị ma rapụ anyị onye nwe anyị kasị nsọ Chineke onye kasị ike onye ikpe kwesịrị ekwesị nke dị ebighị ebi ekwela ka anyị dapụ n'ebe ị nọ mgbe ikpeazụ nke ndụ anyị n'ihi ihe ụfụ nke ọbụla nke ọnwụ nkwupụta nke okwukwe ihe niile nke nna m na-enye m ga-abịakwute m onye ọbụla nke na-abịakwute m gaghị achụpụ ya ma ya mere obi dị m ụtọ mmụọ m na-aṅụrị ọṅụ anụ arụ m ga-ezukwa ike n'olileanya ị ga-egosi m ọnụ ụzọ nke ndụ n'iru gị ka ọṅụ zuru oke dị ọ bụkwa n'aka gị ka obi ụtọ niile dị ruo mgbe ebighị ebi mgbe a na-abụzi abụ 50 ọ tọgbọrọ n'ili ka ebuda ozu ya n'ala ọ tọgbọrọ n'ili page 15 ọ tọgbọrọ n'ili onye zọpụta n'ụbọchị ahụ Jizọs eze osiwo niile bilie o mere mondelo ya onye mere nke ọchịchịrị ya na ndị nsọ ya gachi ebighị ebi obilie obilie ale
onye nwe anyị Jesus Christ, anyị arara mkpụrụ obi nwanne anyị nwoke Francis nye n'aka Chineke nke pụrụ ime ihe niile, rarakwa arụ ya nye n'ala, aja lara aja, ntụ lara ntụ, uzuzu lara uzuzu. Ka ekpere Chineke, ekpere nke onye ekpere eze bụ nke gị, na ike n'otuto mgbe niile mgbe niile. Amen. Ka ekpere Chineke. Nna anyị nke eluigwe, site n'ikuku gị inyere anyị ndụ, sitekwa n'ịhụnanya gị inyewe anyị ndụ ọhụụ n'ime Kraịst Jizọs. Anyị na-aranye Francis n'aka nchebe ebere n'ime okwukwe anyị kwere na ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị, mmụọ nsọ na-achị n'ebube ruo mgbe niile ebighị ebi. Ka Chineke nke udo, onye mere ka Jizọs si n'ọnwụ bilie, onye nnukwu ọzụzụ atụrụ site n'ọbara ọgbụgba ndụ ebighị ebi, mee ka unu zuo oke n'ezi ọlụ niile ugbu a na mgbe niile. Mgbe anyị na-abụ abụ 333, Chukwu nọnyere gị ka nzukọ ọzọ a na-ekpochi ili. Biko ọ bụrụ na anyị nye gị program, return ya to the table. Chukwu nọnyere ka nzukọ ọzọ, were ntutu ya na-edu gị, chebe n'ụlọ atụrụ ya. Chukwu nọnyere ka nzukọ ọzọ, ka ewezụga n'okwu Jizọs, ka ewezụga Chukwu nọnyere ka nzukọ ọzọ. I
anya abụọ ka mụ nwa nwere n'ụwa ụbọchị ọmụmụ n'ụbọchị ọmụmụ n'ụbọchị ọnwụ abalị ole ụbọchị ọmụmụ n'ụbọchị ọnwụ ya abalị akwa ka mmadụ n'ụbọchị ọlawara abalị ole ka mmadụ abalị ole Mabika ekele m gị o. Biko mee ka ọha na eze mara afa gị na onye bụ. Ọ ga-adị gị na mma o. Biko gwana anyị fere akpọtụ n'ezinụlọ tata. Chifu ibe emere na mma anyị na-akpọ taa. Mmemme taa. Ka adọ yi na. Bye bye. Biko ana m akasị gị n'obi sipụrụ afọ ebe akwa dịka ndị na-enwere olileanya. Oge ọ dị ndụ ka o si bịa ndụ. O wee jigbo mmadụ. Chifu ibe emere na mma ezigbo. Ije nwayọọ ka ọ bụ. Ekele m unu. Afọ m mbụ na agbawa isi n'ụlọ ụzọ ka eme na-asị ndekọ unu ji na ọ ga-adị unu na mma o. Na jo ga-akwụghachi unu ihe niile bụ mgbagharị niile na sọpọtụ niile unu mgbagharị ndị mmajikọrọ mmaji n'aha Jizọs. Ọ nwere afọ a na-eto gị etu? Iru Ugomma. Ekele m gị o. Were asị na ọ bụla ịbụ mmanya na ịbụ mpụ enu na-asị ndekọ iji na ọ ga-adị gị na mma n'aha Jizọs.
She went around. I am sorry.
Ike
Thank you, bro. Thank you very much. Fire Ballet.
maka anyị bịa ebe a tata biko ọ gaghị Season
I beg you, but don't mind me. Anyone want mistake? Don't mind me, Johnny. Yeah? Alright, on see.
I said, Ekuche, Omo Yoruba, Ekuche. I said, Ekuche, Omo Yoruba, Ekuche. One of the was a river, no, the Donuna, Maxwell, which one be my video?
anyị chụrụ nọ biko anyị na-anabata ndị ọzọ anyị ndị ọgọ yes ha bụ fọkọtas of ya ha pamilara ha pachụbọ ha bụrụ ha atiti ewu ada nwanyị ezigbo nwanyị ewu ndị baba nọ yes olewu ebuchara mgbe ezigbo mmadụ mana ọ gwara gị kachasị afọ nka mmiri ihe ejikwasị isi ji olu ka mma iji ụka m na obi adị m mma ihe sọrọ iwu na-eme anyị na-ekele ndị Enugu agụ taịka ndị ọrụ pansa ego si isi mmadụ na-abụrụ nnukwu ego na Naịjirịa yes ndị Enugu agụ ndị taịka thank you very much madam izineleke n'otu ugwu na-atụ anyị nwere ụbọchị ọhụrụ ụmụazị chọrọ ka ego ji oyi ndị Enugu agụ ha atụtara ya tete so ekele m so bikoko na ngwongwo ha bụ bịa ebe a ugovivo onye onyonyo anụ ekele gị ezigbo mmadụ o buru ọra eze bụcha sound system DJ Son ọmụnwa na-ekwu anụ m ekele gị anụ m ekele anyị na-anabata ndị na-abata ndị a ọga anyị nọ ọgọcha anyị na-anabata Pari Michael with entourage no two goes over every single person for children one got on top of here because you know what you're supposed to you know what you're wow what a photo welcome so no I let yes in Nigeria President General Olowu and the Igbo Emeke because anyị na-ekele ndị niile nọ ebe a ya dụkwara iwu mmadụ anyị n'ọha Jizọs ọ dị igwe nke nsọrọ ihe ndabatara ebe a maka na onye otu anyị ka ihe ndakwasịrị at least ụlọ mmadụ kwuru igosila onye ahụ nwụrụ ọ gara adị mma nwayọọ nwayọọ ka anyị nwee ike iji nọ ebe a ebe a niile siri oke igwe nke nsọ ka anyị nwee ike mee etu o kwesịrị biko n'ọlụ ọfụma ihe niile gara aga ọfụma ndị niile bịara ebe a mgbe onye ọbụla na a ga-alarụ n'obi n'aha Jizọs amen Enugu akwụkwọ Enugu akwụkwọ Enugu akwụkwọ ezinụlọ obodo alọ anyị na-ekele ndị anyị bịara ebe ihe anyị ji pe mpe bụ nọmba 1 anyị kwụsịrị na nkwetara ọdachi dara anyị belibens amala ama adọfụrụ anyị na kama na anyị bụ ụzọ bịa ụfọdụ kaloriela ọgbakọta anyị si ka anyị rute gbanyere nwanne anyị anyị na-achịbiri ile mbịara ka rabụ Enugu okwu ha ji bịa ka ha ga-eji na raba ana m ekele gị ndị Enugu ọkụ ji biri ha sị na ha bụ ndị igwe dị kansụl ha were bịa ha ji efe n'odo Chukwu gozie unu n'aha Jizọs ha sịkwa na onye Isi ka
Thank you, Baba. Biko mee ka ọha na eze mara afa gị na onye bụ. Afọ m bụ Odika. Ọ ga-adị gị na mma. Gwara ọha na eze ife jikọta gị na ezinụlọ a na-eme mmemme n'ụbọchị taata. Awụ nwa be Francis nke nwụrụ anwụ a na-akwa n'ụbọchị taata. Nwa ya nke ịtọ na nwaanyị. Biko na mgbe ana m akasi unu obi sị ka hafụ ịba akwa dịka ndị na-enwere olileanya n'ịma na igwe niile na-aga n'ụzọ. Ọnwụ bụ ya na-ewute, ọnwụ bụ ụgwọ mmadụ ji. Biko gwara ọha na eze ka obi dị gị na mmemme unu mee taata. Ekelere Chukwu ka o si obe ihe adị mmemme a wee gaa n'udo na enweghị nsogbu ọbụla. Ekele m ọtụtụ Chukwu n'ihi na ndị na-ebịara ebe a na onye ọnwụ na-abịara n'udo na-ekwazikwa ha ga-anakwa ka ha nakwa n'udo na na-enwe ihe mere ahụ ọbụla. Ha steeti ama mkpụ ha anya, ọ bụ ike ama mkpụ ha anya, ọ bụghị onye nke a ga-achọ achọ, onye nọ na ga-anarụkwa ụkwa ndị nke hapụ wee na n'udo na na-enwe ihe mere ahụ ọbụla n'aha Jizọs. Ekele m na anyị enwegwe ezigbo aṅụrị na ihi many people agbagwo ezigbo ama n'isi mpala obiri ndị ọfụma. Anyị wee na-asị na Jehova na ya na mkpa obi ala ndịkwala ha Jizọs. Ama na njọ anyị ka o si bịa ndị ya ha nwere ka anyị ama nna today. Mana o nwere ike kọtụgoro anyị nwa bere ka gụli ha si wee dị na mma. Ịma na asị na a na-akwụchacha ma ọ nwere nke anyị akwụchacha otu a sị na nna m ebe a
abịa n'ụmụ niile ọ mụrụ ọmụmụ a eleba anya n'ihu ọmụma ka ya wee yi ya ọ bụ eziokwu na m ezoghị ogo ka nyanwa mana ọkwa ichichara ụmụ ya niile ka ụmụ ya niile wee karịa mere ọ ya awọ ọ na-eme n'elu ọ ya akpọ ọ na-eme na ọ ya akpọ ọ na-eme n'etiti na aba ọ ya akpọ ọ na-eme n'aka dị n'aka nke ọ ya akpọ o jighị m egwu o jighị m emeti play ihe ọ na orichicha ndị otu a na ọ na-eme niile ahụ mama ya ihe niile ahụ imezi ebe ike mama na-ebe akwa because na ọ nwere ya na mmadụ hụrụ mmadụ n'anya fere mmadụ n'anya obi so àwọn aṣọ àwọn ibi kẹwọn àwọn ihe wọn náà wọ ní kí náà sọsọ Chineke na mmadụ ihe ma nsọ gị na obi dị mma n'ọnwụ mkpa emeghị m expect mana ị ka na question God ọ Chineke mara ihe niile ya mara ihe mere o ji o were by this time ọ bụ na ayọ niile ihe niile ọ na-ada agwa m na-asị mgbe chọrọ nwa na ihe asị ya ka nwụkwa na duto na enweghị m ego maka enwebu n'obi na ọ na nweta ego na mmemme na ọgwụgwọ otu na ọgwa na na-ezefu eji na ofu eji na wepụ ego ofu eji mana ọtụtụ otu isi wee chee ya mana nsogbu adụghị ihe na-enweta aka na-emekwu ya eji a na-emecha remembrance na-emekwu ihe ndị ọzọ kwa remembrance ekele m gị kelee unu wee na-asị na ka unu si wee gbaa mbọ ọkpọ ntị na ihe dị ha dị na unu mee mmemme a ọchapụ achapụ anyị na-asị na unu zu ka eme na-asị ụzọ ka unu ji onye ọbụla ma ụmụnne m ndị nwoke ma ndị nwaanyị ha niile ha gbara mbọ mee na eji okwu anyị n'ụbọchị nke aka na ọtọ onye bịakwuru na-egburu anya akwụkwọ oge ihe si wee dị ọkwana ihe osisi iko mana we tried very well. ekele gị ka anyị na Chineke ka ọ mere ezinụlọ unu ma o mesa mmemme anụ ihe nna ya bụ ogologo dị na risi ka ọzọ emene mma ya Chineke che ọzọ emene nke mere eme ya were the end atụ na ayọkwa Chineke ka ọnwụ mpa ya anụwa butere ya ogologo dị na isi ike butere ya ihe akpa ka ihe enwe butere ya aga n'ihu nye anyị testimony ka ọ zọ n'ebe ụzọ na-adịrọ biznes anyị na-aga n'ihu ọba anyị na-apụta ka ọ were anyị ngozi ka ọnwụ mkpa ma anụwa ka o hiji anyị anya si wee gosi ihe o ji owuro nna ezinụlọ. ekele m gị ọ nwere afọ a na-etu gị etu ihe ọ na-akpọ m owu chikọmụ ọdụchi ahịa famịlị ma aha ọ na-eji chikọm ịga ụbọ ụzọ ekele gị ọ wee na-asị njide ka unu ji na-asị na mmemme unu mega aha dịka aja ka unu chụrụ n'ezinụlọ a Jehova ga-esi na wee mere unu amara ihe dị nnu n'obi na-emebere unu n'ezinụlọ a Jehova ga-esi na mmemme a wee mere unu n'aha Jizọs ịgụbọ ụzọ ekele gị ọ ga-adị gị na mma ekele m gị biko onye ka m kelee ọ ga-adị gị na mma biko gwara ọhala eze ife jikọta gị n'ezinụlọ a na-eme mmemme tata ihe jikọtara m n'ezinụlọ a bụ di nwanne m nwaanyị ada nne m na-agbaji n'ụbọchị tata ekele m na afọ m mbụ n'ụgbọ a wee na-asị na unu zuru ka eme na-asị unu dịka unu jiri ọ ga-adị unu na mma n'aha Jizọs ke ka obi dị gị na mmemme a ka esi fụta ya emetụkwara unu obi dị m aṅụrị n'ihi na ụmụazị nwanne m nwaanyị ha mere ihe karịa ka anyị tụrụ anya karịsịa Obinigwe jikọtara ha ọnụ ha wuru ofu wee mee mmemme a ya wee gazie n'ụbọchị tata dịka mmasị Chineke si wee dị so ana m ekele Chineke n'ihe niile mere n'ụbọchị tata n'aha Jizọs. Amen. Ekele m yo ana m asị na ihe niile bụ ihe unu tụfuru na mmemme a ọ bụ ego ọ bụ mgbagharị ọ bụ taịm ọ bụ okwu ọnụ ọ bụ ije okwu na Jehova ga-akwụghachi unu mmaji bụ mmaji n'aha Jizọs ọ nwere ihe ọzọ dị gị n'obi nwere ike ịgwa ọha na eze ihe nwere ike ịgwa ọha na eze dịka nna ezinụlọ ahụ Ekene amagoro a sị na ọ ga-anwụdewere ka a na-esi Ekene amago na ya wụ nna ezinụlọ anụ bido n'ụbọchị taa wee gawa so onye nwa ka ọ dị ọrụ ịchịkọta ma ndị nke mmerụ na kọrịa ma asfaras nwoke dị kọnsaị ọtọgo ha onye nwa ka ọ dị ọrụ ịchịkọta ha andị wee na-agwụ ha asị ya aka oji wee ruo n'ụbọchị taa ya jikwara ya wee gawa nye echikwara aka oji ya marụ na nwanne nwanne ya otu ọ marụ na nwanne nwanne so mmachi Chineke nyere ya aka iji wee chịkọta ụmụntakịrị ndị a ahapụrụ ya o wegoro nna wụrụ Chinwe wụrụ nne so n'ọha na-abụ ka ọrụ a ndụ ọrụ na ha nwee ike chịkọta ụmụntakịrị ndị a ahapụrụ
dịka nne ha ochie otu a ka ọ ga-adị n'isi ha ihe akụ ihe enwe ka m na-ewu isi ha azụ nne na nna ha ga-awụrụ ihe ọma ọ gaghị awụrụ ha ajụ ha agaghị enweta ihe iru uju ọ ga-awụrụ ha ihe mbuli elu eguzoro m dịka nne ha ochie ọ na-ewu isi ha sọses mana otu a ka ọ ga-adị n'isi ha bido n'otu n'otu n'aha Amen. I want to find it to get to. Series. If you go to Kenegio, the hope is empty media like a leg. Well, I said, I got a Lamao, Nasna, Mamma will be attacked, nobody know no one. You ever guess now where goes you know? Whatever no maposo, if Laz wrote, Udo Torato, the Hopper be who know I don't know about the Lord Jesus. Ekelengio. Como é que a galera é maravilhosa lá onde é bom. Olhado qual olhado. Câmera,